them they look yo. All eyes for me like a Tupac yo. I give them Balenciaga, they shady milli, a too bad yo. I know they for your chit chat yo. Carry your matter, they go TikTok yo. My gentle days on go, I know they look back yo. When I land, there you go see commando. I don't land, there you go see commando. When we land, there you go see commando. We don't land, I go. The conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu, zobu, enyimba, Master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Step aside for the game changer. Good morning to you all. I know the national corporation is Nonye Innocent Udoezika Ejike na entertainment Ejike Moneke
ndị anyị batara ọgbakọ obi Chineke n'ụtụtụ a na-achọ ịba n'ọkwa alụmdi na nwunye. Anyị wee jiri nnukwu aja kasị aja, nnukwu ekpere aja mas wee na-agọzifa na-ekpe ekpere ka ezinụlọ nke na-eguzobe taa bụrụ nke ga-ata ka ịfụnanya ga-achị ya, ka e ga-enwe udo, ka e ga-eji na-ama atụ ezigbo ezinụlọ ndị otu Kristi. Anyị na-ekpe ekpesi na ọ ga-adịfa na mma ka ebumnobi ba bịa na mmezu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Iji tụkwara nwaanyị ọbụla mkpere ka Yukarịstịa ka anyị oche aka ọcha ma ọzọ ọbụla esi mejọ Chineke were mgbaghara nke ndụ. Ekwupụtara ngwa Chineke ji ike niile emerela m nke ukwuu site n'echiche na okwu na omume, ma site ha ka ezi omume kwesị na ndụ site na mmehie m kasị ukwuu. Ya ka nye nwere dị ozugbo eji na ọkụ na anyị ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnne bụ akwụsị ụbọchị ya. Ka Chineke ji ike niile mere anyị ebere, mgbaghara anyị ndị anyị, dozuru anyị na ndụ ebighị ebi. Dị na nwunye nsọ site n'ime ihe omimi dị oke elu nke na isi na njikọ dị na nwunye wee gosi njikọ Kristi na ụka ya. Anyị na-arịọ ọgụgụ ime ka ụmụ odibo gị ndị a Innocent Udoezika, Ejike, Anderline Kenechukwu mmụọ na-eke na-emepụta n'omume ha ihe na-amụta n'akụzi nke okwukwe banyere ịlụ dị na nwunye si na Kristi ndị gwana na mmụọ nsọ dị ndụ na-achị. Ihe anyị Chineke si n'ụlọ ala ahụ pụta anụ niile bi n'ọhịa nakwa ụmụ nnụnụ niile na-efe n'elu. Nke ọbụla n'ime ha ga-aza aha nwoke ahụ hụrụ ya. Nwoke ahụ nyere anụ ụlọ niile, ụmụ nnụnụ igwe niile, anụ ọhịa niile ndị ahụ niile ahụ, ma o nweghị
righteous.
zuo oke tinye n'anya mana ihe mere ji aka maasị ya wee were ekpere ka ekpere aja maasị wee rịọ Chineke ekpere n'isi unu ka onye unu obi ntachite nkwudosi ike idebe iwu na nkwa ahụ ga-emeta ka idebe nwu ya nye unu obi mgbaghara obi ịhụnanya ngeji wee ruo n'udo gaa ọkụ n'isi unu gaa ọkụ ọmụmụ gaa ọkụ inwe akụnụba ibi ndụ ogologo ụfọdụ na-abịa ga-esi n'isi ime aja masị ka ọ wee dịrị na mma amen inwe famili nke ahụ enwe famili nke gị ụka nwee ike ịgba akwụkwọ chi afọ ịgwa nne na nna gị na ị na-agba akwụkwọ ọ ga-eme ọ bụrụ na ịgbara ụka ịgba ụka nwere ịbịa ịgba ime gị ịgba akwụkwọ ọ bụrụ na ịbịara ụka ụka ife obi osigo na ịbụrụ part of this family isoro ọ bụ na iso ị ga-agwa ndị ụka dị na be gị na ịchọgo ịlụ dị na nwunye ịchọtago mkpịsị nkuri ịchọta gị ya wee bezie n'ụlọ ụka ewego ọrụ ọfọ dịka nne dịka nna emem somebody cheta na ife agụrụ ozi ọma ife Chineke jikọrọ ọnụ mmadụ egere ege mere gịnị nkewanye ya ọ ya ma agbasi akwụkwọ nsị na ụlọ adịghị agbasị jee na chọọ na ka ekewa anụ onye ọbụla na-agba ma fada witness ya malite ọ na-agba bishọp ọ na-agba onye ọbụla ije kwuru na-eme gịnị ọ na-agba maka na ọ ife Chineke mere gịnị ihe o jikọrọ ọnụ mmadụ mara gịnị ekewa anya ọ bụ isi ọnwụ si na ị ga-ekewe ya ịma na ị na-emerụ ihe dị nsọ ị na-eme arụ so ada akpatata ụdị ahụ ka akpata once ịbago ime oge na ịbago n'oge mba and ọ bụ ọzọ na ịbago ime ya dị ka usoro nzukọ si wee debe ya a sị na ha chọrọ ka ịhụnanya dị n'etiti di na nwunye dị ka ịhụnanya dị n'etiti Jesu Kristi na nzukọ ya kedu ụdị ịhụnanya dị n'etiti Jesu Kristi na nzukọ ya ejikewa ha kedu ụdị ịhụnanya dị n'etiti Jesu Kristi na nzukọ ya ịhụnanya dị n'etiti Jesu na ụka ya bụ ịdị n'otu love ịhụnanya ịzakwara ọfụma kedu ụdị ịhụnanya dị n'etiti ịhụnanya Jesu Kristi na nzukọ ya ịhụnanya dị n'etiti Jesu Kristi na ịhụnanya nzukọ ya bụ Jesu Kristi nyere ndụ ya maka ife na Jesu Kristi nyere ndụ ya maka nzukọ ya ya nweta ya accurate iso Jesu Kristi nyere ndụ ya ọ ya bụ ihe anọ ngwa abụ nke nwoke ka a ga-ahụ ya na ị ga-ahụ nwunye gị na gịnị ị ga-akọnsidi ya for yourself ị ga-akọnsida ibe ọ bụla ị chọrọ ime you consider her first nọọ ịfụnanya ga-abụ ihe nwezi ụdị ịfụnanya ihe nyezi ya ọ dịghị ya ezi irubere gị isi ọzọ akwụkwọ nsọ na-agbada ya na ya anya ọbịa gịnị irubere gị isi nọọ mgbe a bụ isi ọ ga na-erubere gị isi mana ị ga na-afụ ya n'anya ọ bụrụ na ịfụ mmadụ n'anya mee expect ka o meru gị isi ọmawụ kati ekwute nya ọ injustice ịfụ ọma n'anya injustice mana ịfụ ya n'anya ndị ya na-efu ya n'anya ọ ga very sensitive to this and the obere gị isi ndụ ga-eto ogologo because ibe na-aka egbu ụmụ nwoke ọsọ ọ na-ebu nwaanyị na-ebu nwaanyị isi ochefuo mgbe a gbara agba buru ya n'eji ị na-aga n'ụzọ moto na-eburu ihe ọnụ itigbo nsogbu niile aka anya sọrọ efege n'ihe ndị iro na-elezi anya na afọ ụbọchị a ga-akpọba mitin siba na esi ha ma afọ ewere ịhụnanya tigbo gị n'ihu amen achọrọ ka ezinụlọ nke gị na amatụ ọ dị pọsịbụl Ejike ọ dị pọsịbụl ọ dị ezigbo pọsịbụl enweghị ife ma ya rụ na-eme mmadụ na-eme ịnịnye
enwere ihe ọ ga-eme na-enwepụ eme ya mbụ. And ọ na-enweghị ya mgbe mmadụ etinye ya ihe etinye. Ụmụ nwoke na-eji ọsọ ifo ka ọ bụla eziokwu. Enwe nwoke na-ebe ụmụ nwoke na-eji ọsọ ifo aka ụmụ nwaanyị. Ị ga na-eji nke bụ eziokwu bụ na no matter the age of any woman, ọ ka bụ nwa. Mgbe ụfọdụ ụmụ omume kapụ n'ọnwa ji nwaanyị na-eme gị na-esi ọ sị ya bụ na gị na-abụ percentage ọ na-abụ ya na 1-2 ka gị na-abụ, mana abịa n'ọnụ isi ọ ka bụ nwa and ọ ga-achọ ka a na-eme ya nwa. Even ndị agadi nwaanyị kasị ndị ka na-achọkara eme ọnụ nna aba anyị ka na-achọ ya nwa. Ọ bụ na alụbisi ya ndị ụwa arụ ya bịa ọkọtakọta nwaanyị nwaanyị chọrọ gị ga-eme ya nwa mana imere anyị ofu ụdadị esi ego ndị pụrụ iche na-ata gị ọfụ ma anụ ọka gị ka ibe etinye mmadụ ime na arị ya ndị ga-eme gị imezụba ka ị chọrọ ịnwa ngwa ga-agba afọ ya. Ekpere m ka mmasị m na-ebi na-ebi bọsọ ọbụla m ga-afụ ụlọ ebe ọsị ahụ next 5 years ọ bụ ka na-ebi na gị n'udo m ga-ebi ka nka ife nchọ na ndị na nwunye m ga-enweta ya Chineke jiri ọbụla oge ọbụla ọbụla nwaanyị ma edere chi ezinụlọ ahụ na Jizọs Kraịst Ejike ọ bụ ka ka erusiri okwu a dịka mgbe mkpebi ị chọrọ ịba na ndị na nwunye bịa wụọ iwu nzukọ iwu ndị mmadụ ọ bụ na ị ka na-eme ibinye ịkpọta ya kpọkọta ya n'elu ebe nchụaja ichie ndị oge ihu ka nyeze ya maịkị oyi. Ịkpọta ọ ka ya na-agbasisi akwụkwọ ma eze ya ebe a ka ọ nọtara. ndị dị anyị n'obi unu bịakọtara n'ụlọ ụka nke a ka ịhụnanya unu nọ n'ihu onye ụkọchukwu nke nzukọ na n'ihu ndị ụka niile ebe onye mgbọrọgwụ site na nkwado nke Kristi na-enye ụdị ịhụnanya ngọzi na uju o doo unu nsọ site na baptizim. Ugbu a ọ ga-esitekwa na sakramenti pụrụ iche nye unu bụ asị ya na ike iji kwudosi ike oge niile n'ebe onwe unu nọ ya na iji rụpụta ọrụ ndị ọzọ dịrị unu dịka ndị na ụdị na nwunye. Ya bụ ajụọ m unu ugbu a ka unu kwupụta ife bụ ebumnobi unu. Innocent Ejike na Anderline mmụọ na-eke ọ kwaghị n'obi nke o si pụta na-enweghị mmanya ọbụla ịbịaba kwe nkwa ịbụ ezi di na nwunye. Ọ bụ n'obi. O dịkwa nkwadobe mgbe niile iso ụzọ nke ịnụ di na nwunye ịsọpụrụ onwe unu na ịhụta onwe unu n'anya ụbọchị niile nke ndụ unu. Adị m nkwadobe. O dịkwa nkwadobe iji obi ụtọ nabata ụmụ Chineke ga-enye unu zụọ ha dịka otu iwu Kristi na nzukọ ya siri chọọ. Adị m nkwadobe. Ugbu a otu ọ bụ na unu chọrọ ịbanye n'ọkwa ịnụ di na nwunye dị asọ nke ọ na-aka nne unu ọnụ wee nọ n'ihu Chineke na nzukọ kwupụta nkwekọrịta a. Ewere gị nwepụ Anderline mmụọ na-eke ka e bụrụ nwunye ekwe gị nkwa aga m akwụdosi ike n'ebe ị nọ ma ọ dị mma ma ọ dị njọ mana arụ ike mana arụ ọrụ aga m afụ gị n'anya aga m asọpụrụ gị ụbọchị na-eke ndụ. Mụ bụ Anderline mmụọ na-eke ewere gị bụ Innocent Ejike ka ị bụrụ di ekweghị gị nkwa aga m akwụdosi ike n'ebe ị nọ ma ọ dị mma ma ọ dị njọ ma ike ma na-arụ ọrụ aga m afụ gị n'anya aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ.
obiọma ya kwado mkpakọrịta ama ụwa ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ịhụ aka na ya. Ka Chineke gọzie mgbaaka ndị a unu ga-agbanyete onwe m iji gosi ịhụnanya na ịkwụdosi ike dị n'etiti unu n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Nana mgbaka aka nke na-egosi ịhụnanya m na nkwụdosi ike m n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ejike eme na ụmụ mgbaka nke na-egosi ịhụnanya m na nkwụdosi ike n'ebe ị nọ n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Happy Ejike children. Isso. Maka Innocent Anderline ndị natara sakramenti nke abụọ ka ngọzi nke aṅụrị na-edo na ndụ ha ka ha na-enyekwara onwe ha aka iji wee bụrụ mmadụ zuru oke na ezigbo ndị otu Kristi. Anyị arịọ gị biko maka ndị ezinụlọ na ndị enyi ha ka onye nwe anyị gọzie ndị nne nyere Innocent na Anderline aka site n'ekpere na nkwado ndị ọzọ wee rute n'anwụ ụbọchị taa. Anyị arịọ gị biko maka ndị niile na-akwado agbamakwụkwọ ka ha hụ ụbọchị taa dịka ụbọchị ncheta n'ime aṅụrị nke mma agbamakwụkwọ ndụ nke ka ha ga-eji ezi obi na eziokwu wee na-akwadobe. Anyị arịọ gị biko Were anyị niile anyị na-arịọ gị ọ bụghị site n'ịdị mma nke anyị kama ọ bụ site na nnukwu ịhụnanya ị nwere n'ebe anyị na onye ndị a site na Kristi onye nwe anyị.
ihe ọma nke okwukwe dị nwanụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ebie ga-acha nke ndụ n'iko nsọ nke nzọpụta na-ege ekele n'ihi na igwe na nkuzi bụ onye iru gị na-ebe gị Kristi nakwa n'iso ya nakwa n'ime ya n'ịkọ otu nke mmụọ nsọ na nsọpụ na ezo niile si adị chukwu na chukwu niile isi Ejike na nọnyere m onye n'ụdị bụ Ejike na Kristi ka ha abụọ bụrụ otu na njikọ nke alụmdi na nwunye obi asọ were otu oge na-ahụta ọnwa n'anya ekpere ime obi. Chineke nna iji ike dị egwu ebe ihe niile na-ebi ihe ọbụla wee kwadochara ihe niile n'ụwa wee kee nwoke wee ihe ebe inyere ya nwaanyị ọ bụrụ onye inye aka adịghị nkekwa. Ya mere ha abụọ bụrụkwa mmadụ abụọ ọzọ kama ọ bụ otu anụ ahụ iji kụziri na onweghị mgbe ọ bụ mma ikekwa ihe ọ chọrọ gị ime otu ihe. Nna idoro alụmdi na nwunye nsọ site n'ime ya ihe obibi dị oke elu ise na njikọ dị na nwunye gosi njikọ Kristi n'ụka ya. Nna biko gozie njikọ nwoke na nwaanyị a. Biko were ebere gị na nwa obodo nwaanyị a anya onye nke lụrụ di, ọ na-arịọ ngọzi gị ịkpọrọsie ya ike ka onyinye nke ịhụnanya na udo lekwasị ya ka ọ na-eso ụmụ nwaanyị ndegoro n'akwụkwọ nsọ ka di ya hụ ya n'anya ntụkwasị obi n'ebe ọ nọ ka ọ na-enye ya nsọpụrụ tosiri ya dịka onye na ya bụ otu ka o so keta oke na ndụ nke Kraịst ka di ya hụ ya n'anya mgbe niile otu Kristi siri hụ nzukọ ya n'anya. Nna anyị na-agọzi gị ugbu a ka ha bụrụ ụmụ obodo gị wee ka ha kwụdosi ike n'okwukwe na-edebe iwu gị ka ha nwa aha maka ibi ndụ dị mma n'ezinụlọ ha ka ha jiri ike nke obi nke ozi ọma nyepụta gbaa mkpịsị aka ebe ọma n'ụwa n'ihu ndị mmadụ ka ha mụta ụmụ nwee ike ịzụ ụmụ ha n'ikpeazụ abịcha ogologo ndụ n'ụwa ka ndị na ndụ na-anwụrụ nke dị ebe na eze ngosi na Kristi onye nwe anyị. Enwe anyị Jesu Kristi gwa ndị apọstọl gị udo nke m ka m na-ahapụrụ na udo nke m ka m na-enye unu elekwana ya na nje anyị dekwa lekwasị anyị n'okwe nke nzukọ gị nye udo na ịdịkọ n'otu uche esi chọ gị bụ dị ndụ na-achị ebighị ebi. Udo nke ọsọ dịrị unu mgbe niile. Nyerịta na onwe unu ekene nke udo. Kwụrụ ọtọ. Makụọ.
Mr. and Mrs. Their uniform. Na Pito the mother be able honestly, your mother be able so after the boys. A ball will lead and say, people mind. So, catching a man was in our results. I'm making a law, I'm making our countries, the fairness, people living, the white, called to Ghana, the white, so nearly all the stars, Genye giye oka ume Omama mazuru arume Nisime Aha Wana yeses Imoni Ayeyeyeye Agamako Iye chukwu mere mone n'ụwa N'ịhụnanya Chineke Kalịsị asoro m too Chukwu Mgbe niile mkpọgụrụ gị Ị na-asa m edela anya n'azụ N'ime mkpa m ka m kpọgụrụ gị Ọkwa ịzara m O Chineke Onye dịka gị o Chineke Onye dịka gị Aṅụlụ ndụma Ebulite ụzọ atụba Eze ndị eze Aṅụlụ ndụ Amama amasị amasị Rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ Alfa na Omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa
The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi, onapya kasi. Ebube dike, ibe dike kwe. I make a kero. Eba na check it out. Ebe anyị na-eje kịta bụ na nke ndị ọgọ Tata, you know what? You go one, go with it. This is your wedding. Take over the game. Coming from Malta. You want to tell your friends out there? I wish them the same. Yeah. You know the same time I will come and celebrate. Hey, we'll go. You know, so like this. So where are you going to now? To my father's compound. For Traditional marriage. Mrs Apostle TV, I na born in Oraukwu. I na St Albert Parish, Oraukwu. Tata Ejike Innocent Udoezika Nonye. Anderline Udoezika. Nonye Aguruzigwe. I na phone just wedded. Just wedded. Ukochukwu meha wedding na ekene. Ndị na-bịa na ekene uru. Ugbu a na-ejere reception na Aguruzigwe ebe a ga-anọzi wee metọpụ omume ememe nke a na-akpọ nke Igbo traditional marriage tata. Anyị sị ka Ejike na nwunye ọfụ bụ Nonye ka ha bie n'udo, ka ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị zutere ha ka ihe ọmụmere ha, ka Chineke gozie ha wuti ego ka mmadụ eji ha abụrụ ihe ọṅụ nke ga-last n'aha Jizọs Kraịst bụ Amen. Aka mbụ Mrs Apostle na-eje bọọdụ ma ọ bụ mgbe ị na-eme mmemme ka anyị tie ya ịgba. Anyị na-eti ịgba na mmemme Obodo ekwelugo, anya mwachabago. Mommy was a NigerWife.com. Ife bebego. It's a couple of bully, now we there. Messi to see the weekend, now we there. If you go to pump for I need you, but I put in a lot for man. You don't got no choice. If you go to package, I need you, but I put in belly. Security confirm, the man who did not you know, the man I mess with, but I put on the company, the man I'm dead, and I'm dead. I hope you were on the radio.
inu dị ha ka ọwụ ọjị ọ na-enu inu gosi na ọtụtụ olutu inu dị na-efe white na keeki ahụ ihụta anọ obi aṅụrị ka a ga-edibi ezinụlọ a n'oge espere Jizọs ha were ebutela mma watie n'aka na mma n'aka na mma yes edozi ya mgba J E S U S Jesus ife nke nwoke ọ dị ọsịsọ letaja bụ ekwu ede merụcha ihe mkpụ na ọgwụ mgbe ọ dị dadị mbiko ama na efuru mgbe a na-awa keka mgbe m ka ọ dị na ife nyitara ebe a praise the Lord ihe ọ bụrụ na enyi m nwoke bụ brother Ejike onye nke bụ onye nke ihe m fụrụ because nke nwaanyị a ụzọ jide aka nke nwoke na-esu ya nke bụ ọkwa Chineke ga-enye ha ọmụmụ maka afọ m etu o si dị nwa enyi m nwoke ọsịsọ ọmụmụ ahụ ọ ya abịakwa n'aha Jizọs. Amen. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Amen. Anya m aka ha nke unu. Etu enyi nwoke si wee ekwu ka ọ gara. Nke nwaanyị bụ ụzọ edobe aka, nke nwoke ọ dị ọsịsọ mana ozugbo nwa aka na-afụ ọdụ nwoke ọsịsọ kwụrụ onye ọ were gwa na eke nke ya. Onye ọ pụtara ha na-emekọ ihe dị n'ọnọdụ ya agazi ya n'aha Jizọs. Amen. Aka ọ nọkwa ebe a. Kwụrụ ebe a biko. Mana tee na list nwaanyị na-ese, nwoke na-ese. Ise ga na-eji obodo oyibo. Ise ndị ọzọ ụmụ nwaanyị na-eji ọmụgwọ na-abata na-eji ọmụgwọ na-abata. Ọ tee na ohika. Ngwa 8. Ayo wani aka na just ingwa ada wani aka na amade ngwa 6 ka mgbapụ ya ọsọ maka afọ na ọ dị ọsịsọ 6 hey nwoke na-atọ nwaanyị na ejekwa ọmụgwọ eje agbakọ obodo oyibo na Jizọs a ga-emechi ndị a ngwa 5 4 anyị ga-afụ afọ ka nwaada ga-esi n'azụ dị nne ị na-anyị ga-afụ n'obi umeanị ka o sekpụla anị akpa ọkwa ife na-akpọbụ ya anyị mara ọfụ ị ga na-akpọ ya ewo onwe eche nọ ata ipiteta sure ebe anyị ma nọ aka nne kwa aka ebe akwa aka nne ọgịnị ga-espid kwunye bụ ọmịa ị gaghị esepụrụkwa na wenye just nọ na nnoche ndezi a ga-afụ n'obi umeanị ịnọ iwe werekwa nne nye nwunye ya maka ọ bụghị ka esi naanị ya eri ya thank you Ejike na nwunye onye amụta ụta nwaanyị na-ama atụ ebe ọmụmụ nọ n'afa Jizọs Kraịst bụ onye nwanyị amen ngwa welite Bebe nunu ọnụ mmanụ dịka onye ngwa kụrụ na ọzọ ka anyị tụtọ iko amadụ na-ekechago nwanyị ngwa ka nye zebesman aka gọbalite kọpụ ya na mmanya anyị na fe eji ịṅụ anyị na-asị na anyị na-aṅụta ndụ nka n'isi Prince and Princess Innocent. Anyị na-asị na obi n'igwe ga-enyefe ihe ọ na-amasị obi ha ihe niile ha na-achọ na alụmdi na nwunye. Anyị na-asị na ha ga na-eje eje na-abata n'udo. Anyị na-asị na ihe a ga-eji wee zụọ ụmụaka ha akọ ha. Anyị ga-asị na ha zụcha ụmụazị ekunite n'ebe nka. Anyị na-asị na ndị ikwu na ibe ndị enyi ndị ezigbo mmadụ ga na-agbakwute ha ma na-aṅụrị ma na-eto ọnụosinede na ezinụlọ ha n'aha Jizọs. Ngwa ka anyị bụrịtezi iko ngwa hip hip hip
tu panico. Tocata. Panico. Ona ko na mo so so. Ko ka ni ono di bon. Thank you. Thank you.
ndị ime onye manya na